Ị kwesịrị na-akụ large, ịghọtara na na-elive large as a big ịdapụta n'ilu ọgụ udo adịgodo gị la. You suppose get men, si enwe men, si nwee men, si men si ma ife alụ, ọ bụkwa ndị mpi anya, ọ bụ ndị mgbu, ọ bụ ndị ebe abachi. Ịghọtara na you get mens? Onye mgbu ka ị bụ na igbo, onye mgbu, onye mpi anya ka ị bụgodo. Ị nwere mens ka ife nọzi na ndụ ya emezi. Mụ enwe mens, Ndubuisi Victor, all my mens all the way from India today na Ibere. That's why I dey live la. Open this drink, pour here. You no get mens. You suppose get mens wey get mens. This guy wey I dey tell you, a very big boy for India, you understand? It's okay, poor man. How much you say you need sef? Sir, first for 3,000. 3,000. Wetin you wan use 3,000 do? Mind and eat. You wan use am eat? You are a poor man. It's because you no get mens. In this life, look for mens, get mens like Ndubuisi Victor all the way today na im birthday. He just call me. You know how much he send give me? 200,000. Now I just drink. This is na Hennessy. You know how much they sell Hennessy? Ma give me 3,000, make you go shop before you're done. Now they say, ah, onye obodo enyere this boy aka mgba. Nwanne, afa ka ije mba, ọ sị ka nne ya 3,000 ka o wee rie nri. Ịgbara ọka ma ọ nwere ọ na nke na-eme eme ka anyị lụọ. Tell one, take it ọsọ, onye mgbu. Go back, go, go and eat. Next time, try and get mens. Thank you, sir. Oya, come on, vamoose. Yes, bịa. Sir? Ego abụka for dash o. Ị yakwuchi eme next week. Nche ga-eche next week, nkọtọrọ ya go ozugbo. Get out. Thank Along came two